Ọhaneze ndị Igbo ebulu mbata n'ụbọchị nke taata na-asị na onye ọbụla ebe ị nọ na-anụ olu m na-elele vidiyo anyị na-asị m ụtụtụ ọma efifie ọma uhuruchi ọma dipendịn mgbe iji nweta vidiyo anyị na n'obi agbakwara na mgbagbo nwere mmadụ na-atọ ma mmadụ na-ekwu n'anya bụ ihe ha nọgwego ndị kwuo na D.S.S bụ ihe gbuola akwa ọkụkọ kwugide ya mana achọghị m ipe attention to that thing. Mana asị ebe nwata na-ebe akwa alụ aka ọ bụ na nne ya nọrọ ya o kwesịgo by now kwesịrị ịgba afọ ofu onye m mmadụ ịtọ confirm mụọ ihe legit esi na ihe ji akwa mana onye ọbụla na-ebiyali aka Okongwere bịa aza na kọlụ mgbọsị asị na ndị kidnapper nọ 300 million kịta mmadụ na-abụ ekwugo mmadụ ịtọ kwuo mmadụ na onye a nkịta na-ekwu ya bụ the fifth person na-afụ na-ekwu ya bụ ihe amụghị m mmadụ ọnụnụ fugo ya n'aka ya this nwoke anụnwa na-afụ vidiyo ebe ọ na-akọwa nyenwasị nọ ka ọ gwụọ ihe ọ ya agwụ gbaa afa na mbọsị nya ka ọ sị nọ ka ime datin mana a member of Akwa family have to be present ka e wee represent ya na mmụọ ka e wee mee ha si ya meme ha kọs na olisicha ha ya egotele ya ka ọ wee mee nya bụ ihe ka akwa aka ji ha ya wee si oke at the end of the day nwoke wee na-acheta wee sị mba after much consultation and much investigation na ihe ji akwa bụ D.S.S na ha nwa ihe ji akwa ọkụkọ biko nụnụ wezisi ya n'ọnụ wee pụta ma ha n'aka nke a esighị m n'aka mekenenụ onu nkwu ya ka unu fọrọ ihe m na-ekwu. Ọhaneze eberika ọmụ bịara iwevu n'iji maka nwa bịa n'anya asị nwa gbasara okwu Akwa Okuko nwanyị ọbanide mmiri anyị etinyewa ọnụ na ya bụ okwu ọ ga-etinyela ọnụ na ya bụ okwu ọ ga-esipụ ka anyị tinye aka ya enye aka ka Chukwu Okike enye aka ka ọ pụta ọ ga-avụ ka ndị mmadụ na-ekwusi na kidnappers bụ ibe bulu Akwa Okuko mana ebido ụmụ nova different story na n'ibe na-ekwu na Akwa Okuko nwanyị ọbanide mmiri bụ ndị D.S.S bụ ibe kpụrụ ya gbasara okwu kidnapping nwanne nwoke mere na n'ibe na-ekwu. So for that reason mụ nwa na-enwepụ aka m na dị okwu ana m enwepụ ọnụ m na dị okwu this night maka na amara ọkwa n'ime ọba nke nji ama Akwa Okuko ọ na Facebook ka m na-avụ Akwa Okuko like ya ka o si enyelu ndị mmadụ aka ka o si nwee lụọ ụzọ n'obodo va so ka m nụ na-eji ya nsi oke ka mmadụ ga-emenye aka ka ọ pụta mana ebe ọ bụ na D.S.S bụ ibe eji ya onye gọọmenti iji bụ onye eje setụlụ kesi ya na gọọmenti na law court ụdị avụko ji adị no matter how powerful anybody is, nobody can fight government. That is how it is. Abelaka ya ebebele ya onwe good lawyer ọmalụka oji eme onwe ya onwe pụta ya bive mbe ka nkwuo n'abalị o kwuchago kwucha alụcha aka tichaa aka wee na-asị na D.S.S ji akwa mana asị na ọhụụ onye ma eziokwu onye ha ihe ha mere akwa kịta ka hapụ to anybody mana ozu anaghị azala ọnụ ya ebele bụ ka ọ pụtagodo ka mmadụ dị menti omeli ya kọsụ m na reason go that na ọ bụ na D.S.S bụ ihe ebulu gị why killing people before ebulu gị ọ bụkwa na D.S.S why ha yeji because ha bụ na D.S.S bulu onye a gbuwe mmadụ wee bulu mmadụ they have case to answer because ọ bụ na ha nwe ndị na ha mere ya ihe kakwa ensas na-abịakwutekwa na Nigeria kịta mana onwe bụ onye chọrọ pay attention to it ndị mmadụ a na-atụkwa atụ ụjọ ọnwụ ihe kakwa ensas na-abịakwa na biko nke ka ensas na-abịakwa ọzọ dịka ibi ya ọ bụrụ na kidnappers bụ ya aka m adị ọkụ ya mụnwa amahụ mana ihe abụ na anyị ekwukwu o nwewa m ga-ekpu mask n'ihu mgbọsị abịa kwuchi okwu the same okwu a ka ha na-ekwu mmadụ na-abụ mmadụ ite ekpugo mask n'ihu kwuo okwu mana dibịa nke apụtazi wee sị m na after much consultation and investigation wee fọ na D.S.S ji ya nwa awashikwa na hands off anything that has to do with Akwa case biko no D.S.S ji maka na asị na nwanne nwoke nọ into illegal business mana achọ nwanne nwoke afọ akpọrọzi ya because na nwanne nwoke ahụ agbapụgo out of the country biko onu si na necha vidiyo m ka nsi weta ihe m nọ n'ọnụ ha bụkwa ihe m kwuru because ihe ndị etele vidiyo prove na asị ọ bụghị m nwakwuru ọ ndị kwuru ka m na-analyze weta wee na-asị biko ụmụ Igbo onu si na necha share nụ ka m nwakwu share nke m onye ọbụla drop a comment ya na comment section anyị akpa ụmụ nwanne gba anya bụ izu onye ọbụla
abinikwa nawa be nna ya. Dododo unu ekwechakwa m ka ọha m n'ọnụ n'ụbọchị nke taata. A ga-enwenụ mgbe ọzọ.